Kwadama ada, ada kwadama ada. Ndị be anyị ndị emelụ achị m ụlọ bọkwara lelekwe ma nwanne wa ọbọrọ ka ihe elele tụsala ihe eche ka onye ọbụla amarụ m ụlọ bọkwara. Adakụ abịakwa atala achị m ka m jụọ ụlọ shi ọnụ na-eme ee o nwere ụfọdụ ụmụ nwoke alụ ha ji erukia nwaanyị ha fụtala abụghịla Facebook. Nwoke jeruo nwunye ọ bịa bịala Facebook bịakwubi doo m lachi nke ọwụkwụ omenala. Agbabeghịkwa m na ụmụ nwoke eziokwu ha na-alọ ha bụla ha jeruo nwaanyị awụ nwunye ha mgbe ha nka nwoke ụmụ okorobịa ha ala abọkọ mana mmadụ ọla abịa abụọ ka ya na nwunye isi eje eru la Facebook ma ọ ka ya na ji isi eje eru ala abụghị ọ ihe ndụ mma. Ọ wụkwala ihe arụla ala Igbo ịbọchakịa ahụ nwunye o nweghịkwa mma sọfụrụ ụmụ sọfụrụ nwunye o ihe nshịka mbụ.